you will follow my subscriber. Follow all my subscriber. Click on the subscription button. All my subscriber. That they follow her. Hey, my power, my share of my get there where I can beat that one. My share power here. Oh, yeah, la one go take it already. Mbalaba so turn no ma. Asin get on no get pro. Turn no get pro. E ma kwa. Ye chodi. Bia o me de ke gra ya ko e gari kunwa. Mba agaghị m ede aga m be anyị ije weta ihe m na-eri. E gari kunwa. Mba. La aso turn no. Iso kwetu e di o. Iso achọga di. E ja no POS. Mba. Eke na aka no bigi ma chepa wa pa ka no bigi. Lele, enwe di ara inwere. No ara. No tele. Dịkwa Bishọp. Akpụchara dị gị n'obi Chineke amaghị ọkụ ọ dịghị bụrụ iyi lekwa ara niile ahara gị ka obi ka ịbịa nga emetewa olu ka egbe lekwa ka olu gị akpịrị ma olu gị ede ịtụ kpapụ aka dị a ịma akwa bịa nga dị ịtụ di laazụ ịtụ onye nga ọkpala ịtọ nụọ egede merie nkịta nwụrụ anwụ n'isi ihe ya Sorry. Enwere iwe biko. ị ga-ere ọkụkọ Mba. were foonu gị dị afọ ole Adị m 27. aha gị Okay, Chidimma. Chidimma onye Okafọ. mpaghara dị ndụ Ọ dị ya. so taa ka ị ga-emara akwa shi vileji lọta Mba, eyi m akwa mmiri ịma ihe itigba m so asa m ya mmiri maka echi ka m ga-apụwa na mgbede echi. iji aṅụ guf Mba, dịkwa m aṅụ guf mbakwa. eleghị elips ọnụ gị ji achaga blak Mba, ahụ ọkụ mee m so o nwere ọgwụ enye m o nwere vitamin enye m ka ọsọ ya icheke pichọ m ndị ọzọ dịrị ahụ mana o nwetawego m onwe m. sọnde m gị ogere Okafọ Chidimma. ụmụ ole ka ị mụrụla Mba, onwebeghị. gbanye egwu ahụ kụga ebe ahụ Ọ bụ ọkwa na next compound. depụ ọnụ na windo ebe next compound nọ Chineke akpọghị ọkụ ịlụbụole di Mba, anụbeghịkwa m. ụmụ nwoke ole tarala gị Oke, ịtọ. ara ọgbala gị mbụ Mba, ala agbabeghịkwa m. ide eme ntamu Mba, iwewe m nnakpuo. akpata oyi ọwụla gị n'otele mbụ Mba, sọsọ mmiri ka otele na-agba m. sọsọ gịnị gbaga gị ebe ama mere gị sọsọ kpụrụ metụ ọnọdụ ya mmiri ka ole gbaga mmiri ka ole mpaghara ọ gwara gị mgbe a mụrụ gị sa e nwere esu ma egwuru bọhol n'otele gị ebe mmiri gbaga mmiri na-akọ n'ụlọ unu iji aga mmiri ka ole gbaga akụfu secha blada otele gị ga-ese mmiri gbaga Ewe n'iwe biko. elekewe ma ewela iwe ọmụ awa onye akụfuru blada otele unu ga-amabụrụ ndị weda mabụrụ ndị kpụgha blọk ha na-atụ unu na ndị keke unu asọ mmiri gbaga ga-ebịa nga na-abịa ekele m onye mmiri gbaga n'otele ọba mamịrị Ewe na-eme iwe biko. eleghị iji asị ga m eweli iwe ọ na bed m ka ịbaga mamịrị ọgwụ ga nga asị mmiri gbaga gị n'otele dekpa oshi dewe ihu dewe isi ka egoro bịa nga asị mmiri gbaga nne gị ọ dị ndụ Ọ dị mma. nne gị ọ dị ndụ ga-esi m jụga gị ma nne gị ọ dị mma me na mma gị ọma Ọ dị ndụ. Ọ dị ndụ. Ọ dị ndụ.
ije enwe mata ọdọ Mba o. ahụ shi ọdịle Mbakwa. ije akpa aja otele Nna akpụ ya ma o tolite. otuto tole gị na otele mbụ Mba, n'akụkụ labs m ka etotonugo m. n'isi akụkụ ebe ire ọtụ gị nọ Mba, ọ bụ ọkwa side ahụ. Just na eme labs. oke mgbe ọ dara dị ofuru ifu ka opere mpe Ọ dị just normal size o buchọghị ibu na. mgbe a gbapụrụ ya afọ ọ pụtara Antibiotics ka enye mụ because ọ bịaghị nwa ọnụ. mgbe Antibiotics. ọchara acha agbapụ oye ọchara acha onye mmiri gbaga onye Mba. mmiri gbaga mmiri ọgbaga nke ọtọ gị ya bịara nga klem gị onye mmiri gbaga n'otele Sorry, biko. otele otito otele otito ịrịala ọrịa kwe m n'aka m ekweghị n'aka mbụ Kee ọya bụ kwe m n'aka. ọrịa wee na-aga gị na-akọ ị na-aga gị na-akọ Oke, mba, mgbe ụdịka ya ahụ mere m ọ dịka mgbe m nọ na hostel secondary school otego m yuzu public toilet mgbe ahụ amabeghị m na otu ole ọrịa kwe m n'aka emebe onye ọrịa bulie m elu kọm na ịrịala mbụ ke nke amaghị m nke abụ ya. ee Amaghị m ọya bụ nke ahụ. ke wee ịtụtụ aka n'ime otele gị eshie n'imi Mba. ụmụ nwoke ole tarala gị Ọkwa nsị gị nọ ịtọ. aha ha Oke, Chukwuemeka na Ifeanyi with Femi. Chukwuemeka ọrụ ha gịnị Chukwuemeka ọ na-alụ na gọọmenti steeti ministry. Ifeanyi ọrụ ha gịnị Oke, ọ nọ into IT. onye nke ọzọ ya Oke, nke ọzọ na-azụ afịa. ahịa gịnị ka ọ zụgwa ahịa gịnị ka azụga ahịa Oke, moto parts. genotype ga ọ gịnị Oke, abụ m AA. blood group Oke, O positive. ele ụdị amụ ịchọga Oke, medium. enwere amụ dị weta saiz ya ma ahụ Oke, m ga-eji welu. na-eme ọsịsọ na-eme ọsịsọ Ga-eji wee kọwa ya na. onye otele mmiri Oke, ọkwa ifuru ọnụ ya dị kịta. ese isi ya ga-ahụ otu ole Ọnụ isi ihe anụnwa dị. Ọnụ isi m. no wonder iji abaghị amamịrị sọ mmiri no wonder iji abaghị amamịrị sọ mmiri n'ọwụ fọtụ akụwala ahụ lebe dị ihe baga gị n'otele akụwala ahụ gị blada otele gị bịa ebe acha mamịrị gị sọ wee gbaga mmiri gbaga wichi mmiri Chineke akpọghị ọkụ Bishọp akụwabeghị ya o. echi ị ga-emecha gịwa ga-agwa m ka ọwụ mụnwa ga-agwa gị gbaga mmiri ka ihe mere na-eji mmiri ọwa gbaga esi nri rie ijigere ihe esi ewusa nri na kichin esi rie ga-agwa m sa ịgbaga mmiri